Ndị be anyị ekenekwa m unu wee na-asị unu nke onye chiri nyazeru. Nwanne mmadụ dịka ịpụta n'ụwa ịfụrụ ị na-ejegasị obodo dị iche iche, ị na-abagasị n'efere mba ụwa dị iche iche, nwanne mmadụ kaba arụ ka e nwee otu ejimmalụ gị nke obodo gị afụ na-eme nwanne nọ n'ime gị enwere ike ịpụ apụ, maka na ọ bụrụ na ị na-egharị anya na mba ndị ọzọ nwanne fa na-eme ejimmalụ fa ma na-emesi ya ike. Nwanne mmadụ echetara na mgbe gboo, mgbe ezi su n'ukwu ụkwa ga, mgbe na-abụ mmadụ mee omume maọbụ mmadụ sụọ asụsụ dị anya nwanne a na-asị na onye a n'osi na famili dị otu a na-asị na onye a n'osi n'obodo dị otu a nwanne. Mana ị na-anya na ọtụtụ ndụ ndị mmadụ n'ụbọchị nke taata nwanne, ị ga-afụ na na-achọkwazi omume dị otu afọ achọ duto ebe a na-eme nke a mụtara ọfụ, duto ebe onye afọ nọ na-eme ka o mee ka ọ dị ka ndị dị otu a, ka o mee ejimmalụ ndị dị otu a nwanne. O chefuzie nyaba ejimmalụ ya ahụ, ma chefuzie mkpụrụ afọ nne na nna ya kụnyere n'ime, chefuzie ejimmalụ nyaba obodo afọ nke ahụ o si nie. Nwanne mmadụ ọ jọgbukwara onwe ma sigbuo nkakwu n'isi. Dịka ị pụtara nwanne mmadụ na-anọ n'efere mba ụwa dị iche iche na-ejegharị n'ọtụtụ obodo dị iche iche, kaba arụ ka e nwee ejimmalụ gị nke nọ n'ime gị enwere ike ịpụ apụ, ka ọ ga-abụ ịmụtakwa nwa nwanne mmadụ ka ị nwekwa ike kụzikwara ụmụ gị na ife a bụ ife ịmụtara n'aka nne na nna gị, na ife a bụ ife eji wuo mara obodo gị nwanne mmadụ, ka nya bụ ife afụ hapụ ịpụ apụ n'ime gị. Maka na ọ bụrụ na ị na-anya na mba ndị ọzọ nwanne mmadụ, fa na-abụ ha amụtakwa nwa fakụnyekwa disem mkpụrụ afọ nne na nna fa kụnyere fa n'ime. Ekwena ka nke gị bụ nwa afọ Igbo, ekwena ka o fuo, ekwena ka nke gị bụ nwa afọ Igbo ka o fuo. Nwanne mmadụ no mata otu o si fụ nya si wee dị, nwanne mmadụ no mata otu o si fụ nya bụrụ ntụ afọ ka esi wee zụ gị iwe tonite. Nwanne mmadụ a ga-enwerịrị mkpụrụ akụnyelu gị n'ime mgbe ahụ ị na-etonite, a ga-enwerịrị nwanne mmadụ ejimmalụ ndị bụ ụnụ nọ gị n'ime. Ekwena ka nya bụ ejimmalụ ahụ fuo efuo, ekwena ka nya bụ mkpụrụ afọ akụnye n'ime gị, ekwena ka o fuo efuo. Nwanne mmadụ ebe ọ bụla ị na-eje kaba arụfụ na iji ejimmalụ gị ahụ, weda ma ọ bụ asụsụ gị o, weda ma ọ bụ omume. Nwanne mmadụ kaba arụ fụ na ijidere ya ma jidesie ya ike, dịka ị na-afụ obodo ndị ọzọ si ejidesi nke fe ike. Nwanne kaba arụ fụ na ijidere nke gị, ọbụnadị obodo a nwere mụ na ọ na-abụ. Ọ bụrụ na ịfụ onye ugwu, ị ga-afụrịrị ejimmalụ ha bụ ndị ugwu afụ nke nọ n'ime onye afụ nwanne. Ị ga-afụrịrị ya n'asụsụ ya maọbụ na akparamagwa ya maọbụ n'ekuko okeru. Nwanne mmadụ ntụ a ka ọ dị onye ofe mmanụ. Nwanne mmadụ ị ga-afụrịrị ya n'asụsụ ya maọbụ na akparamagwa ya nwanne. Ị ga-afụrịrị nya bụ ejimmalụ ha afụ nwanne. Ntụ a ka ọ dịkwa ngwa nwa afọ Igbo. Ị kwesịkwara nwanne mmadụ ka e nwee ejimmalụ gị nọ gị n'ime, nke ga-abụ onye ọbụla bịarụ gị nso, onye ọbụla rutere gị nso ruo ebe ị nọ nwanne mmadụ, ka ọ fụnya bụ ejimmalụ afọ, ka ọ na-asị na onye a n'osi ebe dị otu a, ka ọ na-asị nwanne mmadụ n'eziokwu eziokwu na onye a nọ nwa ndị dị ntu a ka ọ bụ, na onye a n'osi obodo dị ntu a, na onye a n'osi na famili dị otu a. Dịka ị na-amụta ife ọfụ n'efere mba ụwa dị iche iche, dịka ị na-amụta ife ọfụ n'obodo dị iche iche nwanne, kaba arụ ka e nwee ife ha nwanne ga-amụta n'aka gị. Ọgwụgwọ ka ọla m n'ọnụ nwanne mmadụ, o bido tata dịba mma, ọ dịbakwara gboo mgbe na-asị ya gazielu nwoke gazielu nwaanyị ise. Tụsaalụ m ozi a nwanne mmadụ ma sonye n'ihe m na-eme, ya gazie na ụmụnne m.